Good afternoon. Yeah, make a noise. There, you know about your that in Chile Cabago, Kebranga, Begum, good afternoon. You know about that to make a noise there, my bingo. Meeting with meeting. Don't worry. How about you, Olemia? Mammy, him and no Branade and Honobia, you nap as I in Madi. Top Brana do na Hongo two chess or Pradio Yonzona. Remove that your hand from your mouth, Chile Cabago. Hey, did I know Quabra? Yes, sir. Eh? Yes, sir. It's a no Quabra. Get him and Kogan and it's a year hanger. It's a hanger. Oh, Aguro. Oh, Aguro. Acro. I remember gave you to attack our family. That near children and getting in a Gary Marina. Get it for the money. You know, with Nagin and Nagan. Then what kept attacking I Marina? Get it for so that man, Agranaco. Ibranga must say Blanca mental. Get drunk and noise it. Sorry, sir. Hello, Quaparenga. Sam. Echefugo mahe. It's a frame of Quaparenga. And against Aquapanga Nata. And I am back. Second, Akwụkwọ aṅara. Zuma Aquapanga, yellow vegetable near. I couldn't him back now. So bad. Look at. What Pacano look at what Pacano look at. She constable the police na na kanta and an ego tissue. Yelancha. A church ya me put toga waraya bagalebish watch him. Imo State. A day for 22. It is 22. Gene Kenwa. Naru na fleet station. Otele Rosanna, get a fuel. Own one name change no meter number. Hey. A gang school. I'm Bago Chagum. Ele Hegrona University. Ha, ma'am. Ele Hegrona University. Elemu Wayek. Ele Wayek. Give a go chala Yarekebra University. The way for Nana, I gave you to kill Ramazo. I came on your Lambert Gagab and you have what doom. Okay, wait. Kando say big and ahumani of ma. Then the lady by Yana ceiling here, ceiling Camberry line. Man chọrọ imeji akwa m ọfụma so that ị ga na ahụ. Chere. Eish, Omashani no dia podia. The way camera na la gel Ramazo ma ho ko anya. Okay, sir. In our home. And ya went pour aside the man ho clearly. Pour aside. Okay. No remember of my Eba dị mma. Look at. Yeah, hey. That's a way down in when upon the head upon the head in again. Where down in when the way coming and lasso, the way coming and lasso. Anụmanụ cha ihe na-ekwu ebe a chee ka mgbe ị ga ọkụ so that ị ga na ahụ. Look at. Ebe ọ dị mma. Hey, ma qua sopra te che naho. E sei un ogwa pre, le kuna ogwa pre nwa. Ka m weta eke ịhụ. Wete ma hu te kwara hu ra mu kod mra no ka opra na no ga na hu. Okay. Lazo. Tono. Come on, le wanya na front to that tono so the chile kabago. Where the fast bia. Kwoshedia. Ya were phone okay. Bia shekeleke. Ele mu ibidra mu ogwa bara. Ebudoro m ebe last week.
Elehi ji bido ọṅụṅụ ya, notice so ọbara apụọla gị n'ahụ. So okwu mkpu akwa hụrụ na ekwuru m ya ọfụma. Ele otu chịpụta so ọbara dọgị, ị gara ụlọ ọgwụ mata? Mba, ọ maka ọ wee ihe infentiri n'ọrụ, asị na ọbara anọ m n'ahụ. Okay, ị gara ọrụ fenti. Chai. Then eburu gị rush ụlọ ọgwụ asị ọbara anọ gị n'ahụ. Deji ihu gị ọfụma, tewe fon a n'ihu gị. Chai. Ịṅụmala Iwota n'ọgwụ ọbara? Enwetawala m onwe m. At least adịwala m than before. Okay. Aha gị ogene? Precious Onyinyechi Nwankwo. Onyinyechi Nwankwo, ọrịa gị anemia Onyinyechi. Anemia girl. Alinga okporoko. Ị na-asapụli ahụ? Ọfụma. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpa m awụgo, mma m ka dị ndụ. Otele Rosanna chai. Ndụ nna. Ọ ya mere ọbara gị ji agwụ on time. Ndụ nna gị dịrị ndụ ọbara gị agwụ gị like this. Ndụ nna, were fon a nọ ebe m ga-ahụ ihu gị anya ọfụma. Gaa close to window. Chai. Nọrọ nke ahụ. Nọrọ nga ahụ. Chai. Nwee kodo aka nga mara ma nga. Nwee kodo aka awụ ya nwa m. Hew. Ọ bachara aba. Nwee ga the other side. Nne m donna. Baraka egburu agbụ. Gbawele hụ si breeze ekumele. Ele nga ishi na watch m. Imo State Ọkaigwe. Mgbe ọbụla breeze ikumere gbaba inside gbachi ụzọ nna. Awụ ya nwa m. The mmadụ tagapụ n'ahụhụ. Gbanyụọ egwu ahụ kọga dị a. Gbanyụọ egwu ahụ kọga dị a na. Ọ ndị n'ebe anyị na-akụ ya like na fence. Okay. Iwu onye ebe? Ahụ m onye arọ ndị Izọgụ. Ebe na-arọ ndị Izọgụ? Ndị Ikpe Okorie. Ebe na ndị Ikpe Okorie? Ndị be Nwankwọ. Ebe na ndị be Nwankwọ? Ọgwụgozi na ọgwụla. Which local government ka ishi na-arọ ndị Izọgụ? Akeme. Ema hụ village gị, ma ka esi akọwa mmadụ village gị. Ọmụwa na-agwazi gị. Oke ike ọghara gị. Ushokwu, oke ike ọghara gị. Mba. Lazụ ka egwu aghara na-abataghị ya. Nkịta ọ tala gị mbụ? Mba. Eriri gị eri? Mba sa. Enwere nwanne gị ara agbagha? Mba. Abụrụ gị ọnụ? Mba sa. Ịwa ashawo? Mba sa. Enwere nwoke ibirila infection mbụ? Mba. Mba. Gị na onye bi na room gị a? Ọ mụ na mọm ịmụ bi, but ọ gara ahịa. Gị na mma gị? Ka ihe ị na-arụkwanụ gị nwa n'onwe gị? M na-arụ na fleet station, but alọtago m ọrụ. Anyị na-eme shifting. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Naanị mmadụ abụọ. Mmadụ abụọ tara gị enwele mgbe ị zuru ha ohi? Mba sa. Iwe onye ohi? Mba sa. Ma ahụ eze gị? Kemgbe ị na-eto enwele ndị bịara arụsị ha chọrọ ịlụ gị? Mmadụ ole? Ofu. Mgbe onye ahụ gịnị ka ọrụ ya? Ọ na-ere gas. Ka ọ na-efilu gas agba gas? Ọ na-ere gas a na-agba na moto. Ya bụ fuel. Onye ahịa bọnkịrị na ndị ka na-anọ n'ụzọ ere fuel. Chai.
ọkwa na ote tara ivutu ivu agodi onye a ga-abịara gị ezgen na harawa nwa agbọghọbịa ndị na-ere ahịa fuel mbugharị n'okporo ụzọ chọrọ ịkwụ ụgwọ isi. Gịnị gburu mpa gị? A sị na ọwa ọrịa. Ọrịa gịnị? Na ọṅụghị Igbo. Nna gị wee onye Igbo? So diti na-emetụzie ihe a ya kidney ya eme ya affect. Okay. What age ka mpa gị nọ nwụọ? Amakwa m because m ka dị obere mgbe ahụ eku m n'aka. Family Igbo na-agba na-egbu nna ha. Ọnwụ Igbo anwụ na-eme na family. Ọnwụ anwụ ha ṅụrụ aṅụ. Enwere pant gị nọ n'ime ụlọ nga ahụ dọkara adọka na ya ọ na-enwere gị wepụta ya so that mmadụ akwụ ụgwọ ya replace that pant na. Enweghị m pant dọkara adọka, ha niile dịcha ụcha ụcha. O nwebedị nke ka dọkara. Enwe nke pụrụ epu. Mbakwa. Ịchọ m eweta ofu ji gị. Ele nke ị na-eweta? Nweta ofu ji gị. Ị na-eji m ofu ọ na n'ofu ka ị na-eyi? Ọ nwetacha ha niile. Onwe nke dọkara nụ? Mba. Chere mgbe ọbụla ịlụ m na di gị wepụta ya ji gị. Nsogbu adị. Ma pighe m ụwa ọjọọ nga na ọbara na-adịghị na iji m pant onye ṅụọ ọgwụ ọbara. Chineke gbakwa gị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Don't try it o. Don't try it. Ka m ga-aga ntabi iwere pant gị ọtọ ṅụọ ọgwụ ọbara na-adịghị ọbara nọ gị na iwere shara m na skrin nga. Were pant bịa wụsara m nga. Ajụọla nga ma ewapụla gị esi mba. Iwere pant ọjọọ gị na-eji anyụ ahụ na free station ga ịgbagha gas bịa wụọra m na skrin ya. Otu iri shekele ka eyoga mbe ka eji m pant. Iwere badlọ pant ga yiri pant look at pant ahụ akwa pant ị na-eyi ndị na-ereghe fuelu na street abịa jụọ gị ma na-alụ gị ha bịa kwewe gị nkwa okwu ọlụlụ nwa bingo nwụrụ anwụ ịbịara nga abịa gwa m isi m pant. Me taking the time after this interview, native daughter wish you one bingo. No, mama, pant is going to say for pant age and answer. When you're ready, be a shim pant. You told what you look or yere as a cosa. Sorry, sir. Asking them you want bingo. Good. Oh, the mother in age pantana tandaga the work and then papa lolo. The can no 90s 80. You would a pant get shit any me have echo my onion and you. My bingo. Just my hair on her. Just my hair on her. Oh, the mother. Umoko letra lager. Igbo. Ị na-eme wine na wine? Mbasa. Ata gị ji anyụ nshi n'ahụ gị. Mbakwa. Ma mana kpadu. Mbakwa. Atama gị ga-enyele ihe ị na-ekwu. Ọdụtọ. Ha? Ọdụtọ. Gịnị tọrọ ụtọ? Gịnị tọrọ ụtọ this girl? Ihe nna anyụnụ. Gị gwawa the guy ọ dị ụtọ. Ị na-eghewe anya oghe ekwu ya ka ị na-emechi anya. M na-emechi anya m. Gị kwuwe sọ ọ dị ụtọ. Yes. Genotype gị. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. E watch it get back get just know what ya share the for what? Subscribe for this place Chineke Bago.